Tupu anyị achịkọọ ihe gbasara ụda ume, anyị ga-enye obere nkọwa maka njirimara ụda ume. Njirimara ụda ume. Kedu ihe ndị ejigasị mara ụda ume? Kedu ihe ụda ume na-arụ n'asụsụ? Ebe a, nke bụ na ụda ume na-enwe ụda aka ya. Ọ na-enwe ụda aka ya, ọ na-akwụrụ onwe ya, onweghị ihe na-enye ya ụda aka. Nke abụọ abụrụ na ọ na-enye mgbochi ume ụda. Mgbochi ume Igbo anaghị enwe ụda aka ya. Ọ ụda ume na-enye mgbochi ume ụda. Ọzọ abụrụ na a na-etinye akara ụda olu n'elu ụda ume. Ụda ume ọbụla, ịbịa n'asụsụ Igbo, ada etinye akara ụda olu n'elu mgbochi ume. Ebe a na-etinye akara ụda olu bụ na elu ụda ume. Na ọmụmaatụ ebe a, aka, ị na-anya fụ na nke a bụ mgbochi ume, etinyere akara ụda olu. Ebe etinye akara ụda olu bụ n'elu ụda ume. Ego, ebe etinye akara ụda olu bụ n'elu ụda ume. Ọzọ abụrụ na ụda ume na-akwụrụ onwe ha n'ahịrịokwu dịka nnọchiaha, pronouns. Nwee ike iji naanị ụda ume mee nnọchiaha, dịka ịsị na Ngozi tere ofe. Ịchọ ịnọchi aha Ngozi a, ị nwere ike iji ụda ume o tere ofe. I were o nọchie anya. Na ọmụmaatụ m dere ebe a, esiri nri. Esiri nri. Ịfụ na ụda ume a kwuru onwe ya dịka mkpụrụ okwu wee nọchie aha onye siri nri a maọbụ ndị siri nri ahụ. Nakwa ọzọ ebe a, ọ hụrụ ya. Kedu onye hụrụ ya? Mmadụ bụ ihe hụrụ ya. Mana ụda ume a anọchie na aha onye hụrụ ya. Ya bụ na ụda ume na-akwụrụ onwe ya n'ahịrịokwu dịka nnọchiaha. If you have been following us and have watched this till this place now, please do well to give us a follow, subscribe, like, and share. And also, if you have any question, just write it in the comment section. I will answer and attend to all of them. Let's continue. Ka anyị metọpụ. Ọzọ bụ na ụda ume na-ejedebe okwu Igbo ọbụla. Igbo adị n'asụsụ Igbo. Mgbochi ume adị ejedebe okpuru okwu n'asụsụ Igbo. Ụda ume na-ejedebekwa okpuru okwu n'asụsụ Igbo. Naanị ụda ume. Ọmụmaatụ, ka nye obere ọmụmaatụ n'elu ebe a. Ịbịa ụfọdụ na-ede Okafọ.